A chịkọbara ofufe nro pụrụ iche nke ịtụ mma mma na St. Matthew's Parish, Eziagụ dị na kansụl ime obodo Orumba South nke steeti a iji wee weta anyị n'isi njedebe bụ ọgbakọ ụmụ nwaanyị nke ụka Anglican na Aguata Diocese nke 18 ya. Ya bụ ọgbakọ kọnferensị nwere isiokwu ya ngọzi nke nnwogharị ya na ịbụ onye oje ozi bụ Anglican Community nọ na Ezira nke Ezira Archdeaconry chịkọbara ya. Emmanuel Chibata ga-akọtọpụ akụkọ a. N'okwuchukwu ya, onye bishọp Anglican na Aguata Diocese, Right Reverend Samuel Ezeofor, kenere Chineke maka ọgbakọ ahụ nke gara ọfụma ma gwakwa ndị sonyere na ya ka ha chịkọta ihe ha mụtara iji wee gosipụta ezigbo onye ndu. Right Reverend Ezeofor, onye bụkwa onye chairman Evangelical Fellowship na Anglican Communion, kwuru na ndị na-agbara Chineke odibo n'ụlọ ụka dị iche iche bụ ndị a chọrọ achọ iji wee nweta ihe a ga-eji wee wugharị obodo ka ọ kawanye mma. N'okwu nke ya, onye prezidenti nke ya bụ kọnferensị, Oriakụ Chinyere Ezeofor, kwuru na ya bụ isiokwu bụ nke e wepụtara site na atụmatụ nke mmụọ nsọ, wee kwuo na ndị ndu bụ ndị ga-agba mbọ hụ na ha na-akpa agwa ghe anya oghe. Oriakụ Ezeofor kwara arịrị n'etu esi enwe mpụ na aghụghọ n'obodo anyị ma rịọkwa ka etinyegasị ụmụ nwaanyị n'ebe dị iche iche nke nọ n'ọchịchị. Onye bụ nwunye osote aka chịburu Naijiria, Oriakụ Ifeọma Ekwueme, Oriakụ Decency Chine, Oriakụ Faith Nwankwọ, ya nakwa onye otu ASUBEB nke na-anọchite anya ụlọ akwụkwọ nnọrọ onwe, Dame Chinyere Mbakwe, nakwa Dọkịnta Uche Mmụọnanụ, bụ ndị e zigara ịga ya bụ ọgbakọ, rịọrọ ndị ndu dị iche iche ka ha na-ejere ndị mmadụ ozi n'ụzọ ziri ezi. Onye eze ọdịnala nke Eziagụ, Igwe Bernard Emejuo, onye President General nke Eziagụ, Chief Chukwuma Obi, nakwa onye nke Ezira, Maazị Moses Akam, nakwa nwunye onye Aguata Diocesan Chancellor, Barrister Ndidi Amaka Obiora, bụ ndị bịara ya bụ ọgbakọ. Ya bụ nchụaja bụ nke a chịkọbara site n'aka Archdeacon nke Ezira Archdeaconry, Venerable Kamtochukwu Obi, nakwa Vicar nke St. Matthew's Parish Eziagụ, Reverend Ebenezer Ọkpala Otubelu, bụkwa nke a nọrọ na ya wee kwee ukwe nke sitere n'aka ụmụ nwaanyị ahụ ma wakwa achịcha bekee.